Dikenaya Ozogo Dikenaya n'Ozogo Dikenaya Ozogo Anụbụ n'isi bụ agba Dikenaya Ozogo Ozogo dị ebe Ozogo dị n'Ọkịja chọrọ ogidi Dikenaya Ozogo Dikenaya dị abalị ịgba o Dikenaya Ozogo onye nwelu gị nwelu mmadụ ili Dikenaya Ozogo Dikenaya na ọya dele gị mma Ozogo dị n'Ọkịja chọrọ ogidi na-ekwulu Dikenaya n'Ọkịja odogwu agbọsọ ọgụ ka ịgba na-akpọ Dikenaya oya o Dikenaya onye na-ekwu nwere ife ọ na-eme odogwu abụrụ agbagaghị ka ngwa ụlọ onye ọ bụ na-agbọ n'odogwu na o nwere ife onye nwe na-eme ụmụ Igbo n'odogwu abụrụ agbagaghị Dikenaya Ozogo ọgaranya Dikenaya Ozogo ọgaranya onye kpọrọ Dikenaya n'Ọkịja bụ odogwu maka na ofu efi ka mmadụ na-egbu n'elu ụwa wezaba ogbu efi mana Dikenaya gwụrụ ofu efi gbusie gbukwasa anyị wee tụọ onye ogbu efi odogwu ogbu efi Dikenaya nna m ụlọ onye na-akọlụ unu n'Ozogo ya bụ n'ụbahụmonum Ozogo bi na ngongo n'Ọkịja ebe anwa ka nne m n'odogwu site mgbe nne ji mụsi odogwu a na-akpa agwa karịa ọgbụ ya maka na mgbe mmadụ dị na nwatakịrị ụmụ Igbo gbanwe ka eji ama ife ọ ga-abụ Dikenaya Ozogo Dikenaya n'Ọkịja Dikenaya Ozogo Dikenaya Igbo niile Dikenaya Ozogo Dikenaya onye a na-ekwu nwere ife ọ na-eme Ozogo dị n'Ọkịja chọrọ ogidi ife nwoke ji mụọ nwanne n'ụwa ịgba nwa ya bụ nwa cheta nna mgbe nwoke mụtalụ nwa agụ wee na-enwe ya anya nwa agụ wee bụla agụ mgbe anwa ka nwoke ji nesịa otu onwe ya abụ nwa cheta nna Dikenaya Ozogo onye na-akọlụ n'ibe nwebụ High Chief Chibụzọ Mbagwu Dikenaya n'Ọkịja
nna ya n'Ozogo nna m ụlọ onye na-akọlụ nụ n'ụmụ ọha n'ụbahụmo n'ụmụ Ọkịja dike nna ya tara afụfụ dịka ọgbụ ya ọ lụrụ ọrụ dị iche iche na Naịjirịa wee na-abazie China na nke ikpeazụ ụwa tupu kele ụwa wee gọzie ya dike wee lụzie China wee bute ike ka ike mmadụ na-ese ya ka Chukwu nyere odogwu dike nne ya nwa chọrọ ogidi mana nne mụrụ dike nne ya ka a na-akpọ Mrs. Margaret Mbagwu adasi iyi dọkịta eje afọ mụlụ dike nna ya ezinne na ọya dịrị gị mma mama dike nna ya si bụ okene gị n'egwu afọ mụlụ bịara anya n'ime ka ezinne Chukwu kele ụwa anya debe gị dike nna ya lụrụ China Chukwu wee gbatala odogwu wee mebe ọfụma wee bụ ụlọ ọgaranya wee na-elote ụmụ mgbenye dike nna ya na ọya na-ele gị mma ọgaranya dike nna ya dike nna ya na Ọkịja dike na onye a na-ekwu mere ibe na-eme dike nna ya na Ọkịja chọrọ ogidi Ozogo dị ebe Ozogo dị na Ọkịja chọrọ ogidi onye na-akọlụ gị bụ chairman CEO dike nna ya investment Nigeria Limited odogwu lelu China wee gbochili wee bụrụ founder the Light Able Men Club na Asia onye bụkwa founder Asia United Club nke dị na China Ezeomogo dike nne bịa obodo nke m ezigbo mmadụ na ọya dịrị gị mma ọgaranya onye na-ekwu nwere ife ọ na-eme ọgaranya bilikwa dike nne ya Ozogo dike nna ya dike nna ya n'Ozogo agụgụ n'isi bụ agba dike Ozogo dị ebe Ozogo dị n'Ọkịja chọrọ ogidi dike nna ya dike nna ya dị abalị ịgba onye nwelu gị nwelu mmadụ iri dike nna na ọya dịrị gị mma Ozogo dị n'Ọkịja chọrọ ogidi golinu nwanyị wee jebe n'ụmụ Ọkịja wee jebịata mmanwụ onye akpọrọ Mrs. Eberechukwu Mbagwu ya bụ lọlọ dike nna ya adasi ụmụ Ọkịja eje ezinne na ọya dịrị gị mma osodieme akụ nwanyị dị mma si m kene nwanne ya Mr. and Mrs. Paul and Evelyn Mbagwu n'Ọkịja senior brother dike si m kene gị ya bụ CEO Big Great Nigeria Limited ọya dịrị gị mma aka na-emebe obodo aka na-emebe nweyi na Balogun Market Lagos State ebe anwa ka Big Great na-achụ odogwu dike nna ya si bụ okene gị ọgaranya dike si m kene High Chief
Chinedu Ikejiofọ odogwu si unu m yiri akwa eze gị odogwu nọ ga-adịrị gị mma Ezemọgọ na Eshia igirigi Ezemọgọ bịa bodo nke m odogwu na akwa eze Ezemọgọ na akwa eze Ezemọgọ na akwa eze okene Ezemọgọ na akwa eze Ezemọgọ melo gaba o Ezemọgọ na akwa eze Ezemọgọ na afọgọ Ezemọgọ na akwa eze Ezemọgọ melo gaba o Ezemọgọ onye nne mọgọ na afọgọ Ezemọgọ na akwa eze Ebube si na kida chalogidi ebube adaroshonu ebube si agụmọ chukwu ma dalụ odogwu ụmụogo gị jakiseke ebube si dike si m kene gị ọgaranya ebube si o bịa gbalị gbakaina ebube si dike chukwu ma bịa keneli ebube si onye na-ekwu nwale ifo na-eme ebube si dike si m kene Mr. Chizara m ekpere Abraham Sunday odogwu Chairman CEO Donzara Limited na China ezi nwasị ọgbọala ukwu isi ala ọsụkwa n'osisi ọma ngwa local gọọmenti nke dị n'Abia steeti ezi nwa aka ji ọfọ Donzara Limited n'ọya dịrị gị mma ị chọrọ ibu n'atabịa from China to Nigeria tọba Donzara Cargo Donzara Cargo ga-ebunete ngwa bịa good morning China good evening Nigeria Donzara CEO Donzara Limited odogwu Donzara ọ dị na nwata bụ n'eze Donzara nọ ya dịrị gị mma Donzara dike nna ya ọzọgo gbagwulu dike nna ya ọzọgo dike nna ya n'ọzọgo dike nna ya onye a na-ekwu nwere ifo na-eme dike nna ya ọzọgo dị ebe ọzọgo dị n'Ọkịja chala ogidi Ọkịja osisi pụtali ịma na ọ na-ekwu n'ụbọchacha odogwu Ezemọgọ omọgọ medada ọgaranya na-elota mgbenye dike na ya n'Ọkịja odogwu ibi na-eme kalịrị akali na onye na-ekwu nwere ife na-eme ọgaranya ilute na Eshia dike na so n'ife na-eme maka na odogwu abụrụ abaga ahị ka ngwa unu dike na ya n'Ọkịja Ọkịja na-ekene gị dike na ya melụ gaba na onye na-eme ọgọ tapụ ọgọ na nukwa dike nna ya n'Ọkịja chọta ogidi dike nna ya mere ọgọ gaba o dike mba agwụ onye na-ekwu onwe ifo na-eme odogwu eyi dike nna ya n'Ọkịja chọta ogidi ụka anyị nabanụ dike nna ya dike nna ya dike nna ya n'Ọkịja odogwu ikirike bụ onye ihe n'ọnya dịrị gị mma dike nna dị agbalị ịgba kainaba dike nna dị agbalị ịgba kainaba
dike nna ya na ọkịja chọrọ dike nna bịa gbalị ịgba ka asị m ozogo dị ebe ozogo dị n'ọkịja chọrọ dike nna bịa gbalị ịgba mụ dike nna bịa gbalị ịgba ka ị na ịgba na-ekwulu dike nna dike nna bịa gbalị